Governor Soludo asking na this religious war in achọ ka ibido na Anambra na obido na ọ ya afiarụ. Now this is me saying it. Ọ bụ na Ebube Muonso na ekpoloro Ebube Muonso ka ọ kọwa this allegation obolu this person now. Amara m onye nwe this ngwongwo. Mana ọ ya eji aka ya sụọ ube aka mmadụ nwụọ ka ọ kọwa ka onye asị nwụ. A notorious arrange bandit mepere ọnụ sị na ya nwa bụ ndị dibịa. Ịkọwara ka esi sụọ mma ogbu onye a ihe eje nga. Ịkọwara ka esi sụọ mma egbu onye a ihe eje nga. Non-entity sayo ọnụ na-akọ nonsense ka i were ridicule ọdịnala ka gọvanọ wee fụ gị n'anya iwe chọcha ndị ihe eji wee goli iru ọbụla anyị nwa bụ ndị dibịa. Ebube Muonso kwakụkwa achọrọ m ka okwu ata aka kwakuo na m gwara gị kwakuo dede na ngwa gị ife njisi onye ọbụla amaghị tụsa alụgozi a ka olugu n'aka kwakuo echego nga aka mgba. Igbo na mena game take na kwa mara mamunu for that short video don't worry unu yenene the complete one ona kan kugodu maintain menju ya here. The rate which this umumpiampia no here ndo tu Mazzi Dibia say about the Reverend Father, especially Christians, is unheard of. It's unheard of. It just so sad that many Christians here one kete. Mazzi Dibia already call a Catholic priest. Most of you put us in Oboro Father and Kai after Oboro Mbaka Konagwa, after Oboro nke Enugu State Nsukka Konagwa, after Oboro Adeboye Konagwa, after Oboro Dr. Paul Eneche, after Oboro Adeboye Konagwa, Oboro nke Living Faith, Nkoja nke ndị Deeper Life. As a Christian, always stand your guard. Always stand your guard. An injury to one is an injury to all. Even if I make michiono kasomo kwe kede Mazzi Dibia na akpali Father. Obodo their fault, not because of Kadiwe. Some of these online Reverend Fathers say position on ha. Can Mazzi Dibia go to Iru Dr. Paul Eneche and say this kind of words towards him? Can Mazzi Dibia stand in front of Adeboye who do area? Ofwe. Adeboye will not even hear it. What do you say me anante? Ndi atoji boy and apatoji boy. Can Mazzi Dibia wake up one day, say no Nigeria challenge to be Joshua like this, or on the redeem, on the Deeper Life like this? And Catholics are busy keeping quiet. Obo you tell you could be on church, we tell you could be on ekwe makambaka, ekwe makonya, ekwe. Mazzi Dibia mepel only know some of those defamatory words Mazzi Dibia used against a Catholic priest and the Catholic community bankete. All this in the father and a literature and geography during our social media cannot even write one sentence. One sentence. Mazzi Dibia, you went too far. A whole Catholic church in a Reverend Father 24 hours. Who be you? Who born you? Catholic church. Catholic church. Kanwa Dibia, Madeka Mazzi Dibia ba anu ohia. We kuke. Biane a Catholic priest 24 hours. Abu yankete. Who is Mazzi Dibia to stand in front of a priest to Kuoku? Because platforms are given to him, and all these people saying I had a joke, and then all this charlatan space on the social media world against a Reverend Father. Video ebe somebody na gaza yon pota ali ambaka mepe me video ali aya. Unu wa claim no na ga church. Unu wa claim ali fathers from somewhere. All of you keep quiet. You guys are hypocrites. I will keep saying it. Unu ni nebu hypocrites. You guys are a bunch of hypocritical sense of human being. If you call yourself a Christian, this time of thing cannot stand in your front. In the nature ya bonya hankete. Can you hear me? So we play this video Mazzi Dibia, then play the actual video next week. And go on this video Mazzi Dibia against Ebube Muonso. Biko Igbo muni adna mma aka mbukwa Mazzi Dibia oji nkuzi emoji aka ji ofe arụ ofu ya na ndụ. Biko ebe ọbụla ị nọ na tag alụ m
Governor Charles Soludo tagialụ m Ebube Muonso maka na ike ejugo. Ebube Muonso echeki m ịnọ life and drop all gị meseji a kịta. Ị na-ayị ala ị na-ayị sinsi achọrọ m ịtụle gị ọnụ. Reverend Fada Ebube Muonso iyigide gị ala achọrọ m ịtụle gị ọnụ. Mana ijile gị aka gị taala nke ya ala ataghị. Ọ bụ na Governor Charles Soludo akpụrụrọ gị ka ị kọwaa onye asụlụ ube ọnwụọ na vidiyo anyị post 2 days ago. Then mụnwa bụ Mazzi Dibia na-anwụ iyi n'ava Chukwu na ọdịnala eji mara ovu onye anwụ iyi. Enwerọ ka m zuo ike ma mee gosiro fake miracle niile ngụwa bụ Ebube Muonso na-eme, fake amma niile ị na-eme site agaba n'iru nyanwa ya abụọlụ mma na-alụ n'iru akwụkwọ. I repeat, ọ bụ na Governor Charles Soludo akpụrụrọ ngụwa bụ Ebube Muonso ka igosi onye anyị si na asụlụ na asụọ ube onye anwụọ na vidiyo i postu 2 days ago ka i postu vidiyo. Ọ bụrụ na ngụwa bụ Ebube Muonso na Governor Charles Soludo akpụtarọ gị ka igosi ka esi sụọ disi mma onye akpọrọ afa n'oke ite anwụọ. Ọ bụ na o gosiri ya mụnwa ga-evolunteer to expose your fake all this while. Ana m agba nkịtị na-apụ ala mana ala ị na-apụ n'aka nke a ka o yezu. Ebube Muonso na uke iyi gala na mma ngị na gọvanọ adọrọ na mma ịma na gọvanọ na-ede ka ọ chịrị gị taa because of nonsense ị na-agbalị pụbụ ọnụ. I wee chọọ ka ihe esi wee gbali iru, wee bụrụ ndị dibịa ka ihe eji gbali iru, wee bụrụ omenala ka ihe eji gbali iru. Ivele emechi atịọ eji dị mkpa dịka gị ịchọcha ihe eji wee gbali iru ọ bụrụ oke ite na-etrend ka ngị na gọvanọ wee dị na mma. Ebube Muonso egwukweghị ka ọ bụ na gọvanọ abịarọ personally mpụta echi na mma ede leta to gọvanọ. Ọ bụ na gọvanọ akpụtarọ gị bụ Ebube Muonso ka ị kọwaa ka esi sụ mma na ite a ogbuo mmadụ. Ọ bụ na gọvanọ akọwarịa personally n'afa ndị ọdịnala I will file litigation against you. Ọ bụrụ na o nwere ife ọzọ mme ndị sie ya bụrụ ya ka nlụ. Ama m na ị nwere ego kwakọba lọya gị, inwekwu ọgwụ inwe kwakọba na nke ikpeazụ a ka ị ya avụ na ife na aka ibia. Ọ bụ na gọvanọ akpọrọ gị ka ị kọwaa ka oke ite a iji kịta ife isi na oke ite. First of all ị ga-akọwa ka o si bụrụ oke ite, then ị kọwa onye eji ewe egbu, kọwaa human sacrifice eji eme. Ọ bụ na ị kọwarịa personally mụnwa bụ Mazzi Dibia dịka chairman ndị ọdịnala ga-file litigation against you. Then wee gosi gọvanọ na ị bụ a total fake. O nwere ofu mmụọ nsọ dị gị n'ime, o nwere ofu amụ ị na-ebu. Ị bụ a notorious bandit, pulpit bandit na-enwere ozu nwụrụ anwụ ka ị bụ na o nwere ife tọgbọ n'ime. Ka m esi gosi na o nwere ife iche bụ na a ga-akpọpụta mmadụ 100. Akpọpụta mmadụ 100 ọkwa isi na ị bụ onye ama. Mụnwa bụ Mazzi Dibia ya analụ mmadụ 100 aka gbaalụ vava gwa ife na-emefe ọkwa isi na ị bụ onye ama ka ime ya imerie ị ga-eje nga. Ọ bụ na o nwere ife ọzọ succeed na court ka ọ ya adịme o. Na court ka ọ ya adịme. Ọkwa ịbụ onye ama anyị akpọpụta mmadụ 100 na court ka ibu ama. Akpọpụta mmadụ 100 ka m gbaa afa ka anyị mara onye bụ onye ama ime mụ na gị na-abụ. Osikwa ike napụ iguli ka m nwere ọsị na mbụ ka m gwa gị na ama na ị nwere ife ịma bụ ama. Ọkwa ịchọ ịla atọ onwe gị. Ana m edeghị sis ka ị yala ịda na trap i wee zuzugide wee bụ na ndị dibịa ka ihe eji wee shine. Soludo nkwere religious war ịchọ ka o bido na Anambra ebidogokwa na ozu nwụrụ anwụ Ebube Muonso na-ewetelu ndị dibịa ọnụ. Na ozu nwụrụ anwụ Ebube Muonso na-ewetelu ndị dibịa ọnụ. Ị bụ onye a na-arenji bandit ama ama nna agbaghị nkịtị sinsi na-ezuzugharị bezọ na onye biri ibi ebiri. O wee bụ na ka i wee welu ndị dibịa wee masị ụtọ ka ngị na Soludo wee dị na mma. Iwechego ọfọ ka ọ ya ara na nke a ka ị ya ama na nwoke na aka ibia. Ị nwere ego kwakọba ịnọ life kịta ama m na ị nọ n'ụlọ ụka ozi a elu gị aka. Ị nwere ego kwakọba ọ bụ na ị gosiro ka dis oke ite si wee gbuo onye a etu isi kọwa ya na vidiyo. Ọ bụ na ị gosiri ya Gọvanọ Soludo agwa gị na ị na-eji aka gị ka ibido religious war na Anambra. Agwa gị ife a since years. Agwa gị ife a last year si gị ebido na this thing na ihe eji aka gị bute nsogbu n'obodo a. Olugo nene Ebube Muonso ozu nwere anwụ na-agba nkịtị eri mgbe anyị ma na ịbụ a notorious bandit ka mụ kwuru isi na ịbụrụ onye a na isi na ịbụrụ onye ori ama ama na amụ ị na-ebu bụ real ka anyị je na court mee. Mụ si na nwoke adịrọbeghị ofu mkpụrụ ama ada agaghị n'anya ka akwụba m kwụba gị ka anyị mara onye bụ onye ama.
So isi na nwoke Ebube Muonso file litigation against my organization. Office him dị n'Awka. Weta akwụkwọ, kpọta lawyer gị ka ọ bịa Awka wetala m akwụkwọ. Ebube Muonso enye gị from now till 24 hours. Ịkọwara video nwa. Ọ bụ na Gọvanọ Soludo gba nkịtị ịkọwara video nwa. Mma file litigation against you. Ị nwere ego kwakuba lawyer. Mana lawyer nke akịta oluru a na court of law ịbụ onye ahụma according to you. Mụnwa bụ dibia. Lawyer acha na akwa eme practical 100% ka e ewepụta onye ama Ebube Muonso gwafe ife na-emefa ka mụnwa bụ Mazzi Dibia gwafe ife na-emefa onye ọbụla na-emenwuri ya sekpụrụ ya kpochie iwe lesigide ọnụ ị na-elesi na-edeghị sins ka ị ghara ịdaba na trap ndị dibia o webụ na anyị nwa bụ ndị dibia ka ị eji wee gbali iru ka nke na gọvanọ wee dị mma ụtụrụ ya alachaghị anya na nke ikpeazụ a ọkwa nke bụ onye ala nya ala agbagidego gị wee kpụrụ ndị dibia jụọ ese onye na ndo ka m bụ sinsi agba m nkịtị ka ọ yala inwe ife jikọ m na mgba gị nkịtị iwe degide onwe gị wee mi obi wee post o video ka i wee dị klọndọ ọdịnala. Don't worry, I'm playing the video for everybody ka afọ. Gọvanọ Soludo asị gị na this religious war ị na-achọ ka ibido na Anambra na obido na ọ ya afịa arụ. Now this is me saying it. Ọ bụ na Ebube Muonso na ekpụlụrụ Ebube Muonso ka ọ kọwa this allegation obolu this person now. Amara m onye nwe this ngwongwo mana oyi eji aka ya sụọ ube ka mmadụ nwụọ ka ọ kọwa ka onye asị nwụ. Ọ bụ na o merie mụnwa bụ personally n'afa ndị ọdịnala n'afa unified ọdịnala practitioners niile registered body Abuja ma ama m ga-file every litigation possible n'isi ngị bụ Ebube Muonso ijeche gị ije na nke ọfọgụ na gbawakwanụ m na-achụ gị kịta gbawanụ mụnwa bụ Mazzi Dibia na-achụ gị gbaba na aja na Igbo ya emeghị ihe ọ bụ na m egosiri ụwa na onye ori ama ama ka ịbụ a notorious arranged bandit mere dibia ibe m gwara gị ka ọ bụ ihe egosi onwe na court gosi ama anyị na-ebu ọkwịsị na ịbụ onye ama that is the simplest proof. Ihe ọkwịsị na anyị nwa bụ fake no problem bịa gosi na court bịa gosi na court bịa gosi na court ọkwịsị na ịbụ onye ama bịa gosi na court because na ị na-ene anya ihe ị ga-eme ka gị na Soludo dị na mma ịma na gọvanọ na-edeghị ka ọ kọpịa ahụ maka na mmadụ atọgbọrọ gị n'ime ịwanyịchaga ọnụ kịta oluzie kịta ị na-achọ ụzọ ihe esilite obi gọvanọ o wee bụrụ ndị ihe eji wee meta obi gọvanọ bụ ndị dibia ewu eriri eri iwe chọcha onye agwa gị sị not under my tenor maybe nchịcha litu onye ọzọ chebe ime not now nna-achị not in my tenor ka ihe mie Ebube Muonso ijecheghị ọfọghụ na gọvanọ Soludo nekwe agwa nga agwasị gị na ọkụ ị na-amụnye bido gbaba ọ ya agba onye ọbụla so Soludo nekwe na ome gọvanọ with excellency with due respect na a notorious arranged bandit mepere ọnụ sị na ya nwa bụ ndị dibia ịkọwara ka esi sụọ mma ogbu onye a ihe eje nga ịkọwara ka esi sụọ mma egbu onye a ihe eje nga nọ n'entiti sayo ọnụ na-akọ nonsense ka i were ridicule ọdịnala ka gọvanọ wee fụ gị n'anya iwe chọcha ndị ihe eji wee goli iru ọbụla anyị nwa bụ ndị dibia Ebube Muonso kwakụkwa achọrọ m ka okwu ata aka kwakuo na mụ gwara gị kwakuo dede na ngwa gị ife njisi onye ọbụla ma gị tụsa alụgozi aka olugu n'aka kwakuo echego nga aka mgba ijero nga na nke anwa dolite ya azọghị bịa tụọ ọsọ na mbụ n'anya ka ibu nwa amada dị maka ọ bụ na iburu amada dị ijekọ nga ele ngwara gị ka ọ ya dị ka anyị malụzi onye bụ fake na onye bụ real ọkwa ịbụ onye ama ọkwa ife ya bụ nne vidio gị iwere asị na-asịgbu ụmụ mmadụ ihe egosi ya na nke a kịta ekene. Thank you for watching. I'm an that video. Now, there's a video course so that thing. Kimakena does anything Ebube Muonso na this video. Does it warrant this thing? Is she in Ebube Muonso in idea? I'm waiting on you. Not just can file what that and also I file against Ebube Muonso. He should go and file it. Actually, like Ebube Muonso na kidi to the extent that is saying Soludo na-achọ religious crisis na Igbo. Soludo Mazzi Dibia mepere ọnụ sị na Soludo na-achọ religious ọgụ ndị omenala na ndị ụka na Igbo. Ihe Mazzi Dibia mepere ọnụ kwue. Una na-enye ndị ala platform ka ha na-ezuzu ya against the church. Pụta olu on Sunday teacher ikeje church nata. Ịgba nkịtị ife ebe a na-akpali because no bụrụ your man of God ka agwa is none of your business. Ọ bụrụ your pastor go jabu your reverend father ka agwa n'okwu a. I keep saying this thing.
all of you are hypocrites. You know, you hypocrites. If you call yourself a Catholic, we call makani neje nke Anambra or neje nke ndị Enugu. Ewe mepe Ebube Muonso like this. Take it ma obolo no father nke gị ka akpali. And after years, after obolo father Mbaka, let's just go. Because obolo Mbaka ka ọ na-agụ obolo Mbaka anyị nwekwa ya asị ya. Ichefuzi anụ ofu Chukwu ka a na-efe. Unu echefuzi anụ ofu Chukwu ka a na-efe ụmụazị ekwensu bụla ọnụ. Echefuzi anụ ofu Chukwu ka a na-efe. And then the video, when you the video, that whether that this video or warranting this type of thing, Mazzi Dibia got Ebube Muonso. And then this video called upon. Father, Ebube Muonso Chineke use when I work one go bubble, we won't get flag when I get the I went a Kita. Hey! I was say, well, massive. For that number of Muonso, which they could do a meeting around that. Never I'm his lieutenant. Never the man never. Nah, look at mosquito. Unavula. But the man never. I don't know. On up, I don't know. Come on, Soludo, I think do keep the physical. Never for a Tibudo, if you want touch. On our Chuba in the spirit. I can't stand but now. Bana look on one na Nubula. Eba ka na asina mmadụ na-eme onye nwa na-aga n'ihu. Akiri ko si mande mmadụ. Ibe aka Soludo na-eme we na atụba we na ebe ofu. Ebe na aya. Na buge so bu ko bilu. Ono buge. Ogbe na-ebu nke. Na buge. Kedu unu ọbalị onye nwe ibe niile a? Governor to come at you na Father Ebube Muonso. What do I can do? Man, I look all one. Back when I'm a ritual, well, any man not try that. Let us go back to our traditional religion. Honor, human sacrifice. Human sacrifice, human sacrifice. Going back to their traditional religion. Disgusting things in Madu Kelekene. Because returning back to their traditional religion. The way they boom Madu, a quality Marcana go for that belly. Now, I don't know. They're salt. Very hard. Allo me papa. Come on now, Bukova. Occultic salt. Namariang. Today, oh, you put all this name. Na. I support the more the car was here even in Aya, so pardon no. And Anna Susie on one other. That's what Abo mmadụ na mmụọ pụta amụ ya m ka na-abụ onye nwe kwuo m da nwụrụ ita na asụkwana pụtapụta isi ọ na nwere ha na ita asụ pụtapụta oke anyị gbuo onwe ka bụ ọsụsụ oke ite emevie forensic taa nwekwa ike ọ bụla egbusara ọbara mmadụ alụ ebe nwanne ebebere ụrịa ihe a bụ gọdụ mmadụ osisi wepụga pịtatara na-egbusara ya ụmụ anụmanụ na-abụ Chineke mmadụ na ya nke a na mmadụ na-abụ ọbụla dị na nwunye ka esi kodo ọnụ nke a bụ oke nke a nwunye wee kegoroba na-abụ ọnụ When I swap me, disgusting things. Let them return back to their former religion. Let them return back to their former religion.
Oboni nwere oke ite n'ụlọ. Use all over the world, and you are afraid. Guys, if you are on Jada Bishop, no matter your diocese, you have Bishop in nature for the months of save your life now. Honorable campaign of Governor Soludo. How can this thing give you money? Upon them, Holy Ghost! Fire!